N'ezie nlọ nke na-adịrọ mma ịma na chi gị na-enye gị eba signal of a bad thing na-abịa on your way. O nwere nke dị ka ezigbo ibe ma na ezigbote aja ibe ka ọ bụ. Ọ ya bịa lọrọ anụ nla bụ ije chụpụ aja. Mgbe ọ bụ na ịfụrụ any of your relative o wee kwado yichie ezigbo akwa bulu akpa wee na-akwụsị moto ka ọ banye maọbụ na nna bus stop ebe a na-akwụsị moto maọbụ sị gị na nya ka nya jee ebe ka nya bata ihe ma na mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe ị na-ekpo ntụ na nlọ, mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe ị na-akpa nkụ, mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe agba ga-egbe na nlọ, mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe nkịta ta gị na nlọ, mgbe ọ bụ na ịfụrụ onwe gị ebe ị chụrụ mmiri agbanye pọmpụ mmiri a na-agbaju n'ime rọba maọbụ ị na-echu mmiri na-echu na gị na ya dị maọbụ ịfụ nwa gị nwa ebe ọ na-echu mmiri